ezigbo mmadụ na chitebego m ife nchefuru echefu nwake ije arale na-atasiwo ụla daalụ m olili nsọ Jesu information n'ife dị anya ebidoro bamburu eburube ndị mmadụ na-convert na-ebute ndị mmadụ na-convert enwe followers last gọọmenti ekunye never like the conduct onye in fact na a ga-ekpe ikpe send ya ndị soldiers eje eme ya ife a na-akpọ extradition etago extradite anya kweta ya na capital bụ Jerusalem ebe a ka a nọ decide ya case ekwuo na a ga-efie etisie enyi ife mee ife niile mee ife aka je duluzie ya je ebe a na-akpọ di ya aje ebe akụtọbịa ya n'oisirapịa di ya ana ya ọbụla a na-akpọ eje di ya bụgodo onye nye obodo juru ebe a bụ ebe a bụ execution ground n'otu a ka esi debia just like ibu mmadụ je na cemetery otu a kpọrọ ya je ebe akpọtọbịa ya n'oisi ebe ọ na-ebe a na-aka anyịkọ spa na afụ na onwe efe nne ya na-emekarịcha na ọ na-ejekwa n'oje n'oge chighata azụ a na-akọpesi aka ụfọdụ ụmụnne anyị ji aka kọba anyịkọ na-akọ ka asị na fa nọ mgbe o mere mana onye ọ bụdịzi relevant mana o nwere si onye be anyị wee nwayọọ na-aba mba onye ka mkpọ bịanụ ka anyị kụta ndị mmadụ this morning because na Umunwanyi anyị nwere some certain things anyị need ime ka fa ghọta ụmụ oge na-abụ na-agụ egwu na-akọwala osiri na onwelu tefe na-eme n'azụ White House main market nwanne bịa m nọmba ka mmalị ife na-eme di ya na gwa anyị ife na-eme di ya a na-enye ọnwụ ife anyị gwa anyị ife na-eme n'azụ White House ka ọkụ na-agba di ya na main market n'azụ White House chai agụba ndị eze chidon gịnị ka ọkụ dị ọkụ ọ dị too much na phone m dị off. What am I doing, man? Ọkụ anyị na-afọ ekwu okwu ya na-ama ọkụ ya ọkụ anyị na-ekwu okwu ya na-ama ọkụ ya eri oge fugo nnukwu ọkụ agbabago na main market na nnukwu ọkụ na-agba n'azụ White House na n'ime ebe White House dị ebe ebe a bụ obi main market n'azụ ya ka ọkụ na-agba na ka ya bụ ọ na-emekwa kịta ka ịfụkwa uru ọbalụ na a ga-enwe fire service na-arụ ọrụ is a shameful thing in a state like Anambra State ga-anọlụ na their major city fajiwe na-grow their revenue ewe bụ na a ga-esi onye na-atọgbọli ọdịporos tọgbọ ị na-afụ ngwa afịa worth billions of dollars main market a na ha azụ ngwa afịa billions of dollars mana ego one ka a na-ele fire truck na ya bụ leadership eru adịghị n'anya Buhari federal government nke adịghị n'ime nọ nkọ ka ife ime nke adịghị n'ụkwụ anyị gịnị bụ mmiri na Ọnịcha nwere river Niger lụọ ọnụ the fire station ka ọ dị ebe a na mmiri a lụọ ọnụ ya no sense ka eji eme ife ọkwa bishọp jelu kpochie mmiri lụọ ụlọ ebe anwa renti anya plaza ọ bụrụ na mmadụ ga-ejenwu je mee ya gọọmenti ga-amachinwu some part lụọ ọnya fire service enyi niile abụrụ ebe moto ha na paakị facha nọdụ dị ọ bụgoro n'ọfọ ka ọ dị fọ paakị ya n'elu ebe ahụ stand by ebe a ka ọfisi fadị na onwekwa na kpara ọrịngị ya adọhus ego one ka e na-ego datin inosi nga alụnwụ ya very cheap lụọ ọnya
so ọ bụrụ na nwere onye ma kpọbịa jebe na main market kịta na ọkụ na-agba ya gbalụ gaba di ya ka agbalụ nke onye ga-esi evunwu na main market na White House na-agba ọkụ na so kpọọ onye ọbụla ịma alụ ya gaba di ya onye ọbụla nwere shop di ya ma ọkwa nwanne ya nọ di ya nya ga ka ọ marụ ma ọ ga-enye aka sevu ụfọdụ ngwa afịa ilukwe di ya na-ebupụta ị na-edozi ọ bụkwa na-ebupụta ị na-ebulu ndị be anyị ọ dị ka ọkụ agba 1996 na main market ga-amada time ọkụ gba kwa 96 ka ọ 97 ọ 96 no ka ọ 97 January sometime around then a na-elodo oge a ka a na-eme n'ife material maka ndị akwa a na-ero n'iji ibe material akọt ya oturu ya ati ga-ejikwa trazi magodibe a iloduo na trọk na-ebupụte sọmụ ndị ori a na-ebu na-awa a na-ebupụte ndị a na-awa ndị itiri isi fege ndị isi ụmụ ọkụrụ jiri ọdịcha nwana na-ebe na ngwa afịa na-agba ọkụ ụmụ arụba na-ebu ngwa afịa na bute bịa ebe a bute gbapịa ọsọ kenu mmiri ikwopụ na-enenụ m anya ọsọ gaba na udo dị na onwe ya dị uche onye ọbụla na-achọgodo uwe ha atọ na trọk elodu na-agbago efu na ndị agba striti niile enwe striti ọ ga-eti isi trọk efuo ọrịcha ụka geto so kpọba onye ọbụla ịma ya gaba di ya kịta kpọba onye ịma ya gaba na main market na ọkụ na-ewu ya gbaba onye ọbụla ịma na-azụ afịa di ya ọ bụrụ ị na-azụ afịa n'ose ị ga-abịagoro bịa reskiu ifene iyetego ebe ọbụla ị nọ ndị Biafra market gbadatabanụ ọkpọtụọla anya ọkpọtụọla ime bịabanụ ihe niile na Sokoto road Bida road ngwa bịabanụ old market new market onye ọbụla bịa kọrọ zọpụta ndị mmadụ nke a mesịa ka anyị marụ ma gọọmenti ọ ga-emegharị arụ nọ Asaba ka a na-akpọzi Asaba abịa Ọnịcha bịa gbanyụọ ọkụ is a shameful situation, is a shameful one. Ihe merụghị anyị n'onu anyị ada ama ihe, that's the problem ndị Igbo nwe. Oshokuo ya ka a na-ekwu bunata business ibunata business ife ga-egbu ya ka nkụ, ife ga-egbu ya bunata no investment, bunata the investment ife ga frustrate investment the too much anọ abịaghị ebe a ọ bụrụ na ilo Abuja nwere oge Abuja ga-eme Anambra steeti na Anambra State Fire Service ama na-arụ ọrụ ọ nọ under steeti ebu na a na-eje na steeti nwe federal nwekwa steeti etu ọ dị na polisi ka ọ dị ebe a iyetego nke Anambra na-alụ ama na onwe nke fa nwere na Ọgbarube market ịgacha Ọgbarube market n'akụkụ ebe a nke Okpoko wee nke Okpoko a kwesịrị ebe ịkpa abụrụ anya akpọ aza ime vụọ osi ebe amapụta mana enwero nke na-alụ ọrụ etu a Asaba na-abịa Ọnịcha anyị ma ebe nke ndị Asaba dị fa ga-esi wee gburu siren ọ bụzie na ụbọchị ụzọ kpochiri akpochi nkọ maka head bridge na-akpochibe abụka na-alụ na bridge ọfụ ọ na-akpochibe ọ kpochizie fanwa agba efe n'obodo be anyị adịrọ ka obodo oyibo a na-enwe emergency lane ma ambulance ma ndị aba ebe a ka ha na-esi agbafe n'ogo slow for them mana be anyị enwere ya so ebe ekwe na line onwe ya ga-adalụ ime ọfịa iwe zere moto ọden na-esekwuzie ma ndị L300 na-agba Asaba ndị anyị na-anwụ ụdị mkpụrụ mmiri ka ọ dị ka a na-awụchanye ya tai a na-awụchanye ya ihe n'elu ya isi a na-adị ha mma ọsị ya bụ trela na-abịa ha eti isi ife aka ya gide bife across to Ọnịcha ya go slow Ọnịcha ma ndị ga-ebubara n'ochi ego ụzọ nkwu okwu ọchị agụwọ ka sịrị nekwe ya chịrị ndị ya ya ka emegide wee ruo di ya adị makịta panik adịgo otu a panik dị na onye ọbụla na-agba helter skelter ụzọ na blọk ebe abanwuzi so onye nsogbu anyị na-ekwu ya dịka ọma onye a na-anọ na-elaikọrọ gọọmenti onye ama ife dị ona ma ọ bụrụ na gọọmenti bụ anyị iwu ya na anyị n'ide ife anụnwa
onwe ka anyị ga-esi mee improve karịa one anyị dị na ma ọ bụrụ na etinye ife na-ebute improvement foundation ya bụ gị ya etinye ya which nke a so na one of them. anyị na-alụ ụlọ anyị na-alụ anyị adịghị create space for all these things. anyị adịghị provide godu fire extinguisher adị ọkụ n'ụlọ mgbe mmadụ ga-enwuru ọkụ mana ọhịa fire extinguisher ga-agbanyụnwa ozugbo mana ọ dịghị ya. a na-enyeba ndị be anyị dat lecture ka ma mmadụ na ife a dị mkpa. ịghọtago ọ inye ha lecture ha ghọta na anọdịkwa mmadụ igoro this fire extinguisher debe efu na ọbara uru mana many hopes enwere ya. All negligence on the part of government is sensitize ndị mmadụ ya ka be mmadụ ga-eji nwụrụ ọkụ gbaa ma ụmụazị nọ n'ime ebe ahụ ma ọ bụrụ na fire extinguisher dị mgbe ahụ mere ọtọlite ya dọọ ya va gbaa ya ebe niile at least ọ jụkwa anya natagodo ka ndị mmadụ gbapụgodo. anyị maba anyị waya jiri elu n'ala ọkụ nwụrụ n'ụlọ a banye na waya si na waya feba ịbata na streeti ikirikata waya ọ dịka oge telefon waya dị before GSM abịa ịpụta ebe telefon waya gara ikirikata waya ọ na-eru 2000 eko onye ekofesita ya na ga ebe niile ya n'Africa nwa nke na-adị organized. oge ndị a South Africans na-aga na Joburg afọ anụ pole eletrik mago wee ka afụsịa mode waya niile bụ n'ime anị ka ọ dị. iwe na-ajụ onwe nwere ihe oge eri Naijiria ihe chịkọrọ waya niile ati ya n'ime anị ka mmadụ fụ ebe o si ga onwe ihe oge eri. anyị nọ ndị MTN isi na Lagos esi Lagos na-adọ waya n'okpuru anyị na-agbadata east ịgbakwa many kilometers isi Lagos wee bịa east ya ịgbakwa ihe ọ dị ya ihe agbacha ha n'isiri wee bụ gọọmenti iko ya gwupe ego tachiri waya niile na tinye ebe a mee soche wee na onwe ife ọbụla mee n'otu Igbo kebe anyị bụ France na ọkụ na osi na eletrik ya anyị niile na-adị upside down. na ọkụ ụmụnne anyị na incur losses ka ọ dị mmadụ tetụla na ụta ka ọrịa anyị otu a ka ndị a si tetụla na Lagos ụbọchị a na Kere market onye a na-akpọ ya gbara bịa kịta na ọkụ na-agba na ọkụ na-agba oge ihe ejuru ebe a nwee ezife ga-esi ọkụ emego ndị be anyị ihe ọkụ emego ndị be anyị ihe ọkụ emego ndị be anyị ọ damage go people. ọgwụ ego mmadụ tara afọ na ndụ ya niile pụta one morning na-enye ya na ọ gwụrụ agwụ. I remember this guy nọkwa na exchange line that year ọkụ agba main market oge ebubutere safe na-afụ ego anyị metụ ego aka ego agbalisie ga dị ka dust. The guy faintie. The guy have the shot ọ bụ na ọ nwụrụ that time na ya last carry 2 years because that thing ga-emezi na-enwe shock ọ bụ na o nwere shock. Rifa na-egbu mmadụ na high BP na even in tara afọ n'ụwa gị just like that yo. It's na government a na-ega forgive ha. You don't go forgive the government now. You tell you. It's Nandi Hausa and a mosque around main market should be watched after the incident. Search their inside the surrounding there. Always loot or abuse, smuggle it out to us. Move it. Yeah. Abroad so farmer. Father, and Igbo name. Or if any divine name make a fafu, wherever. Abona Fabia, lawyer, Abona, and make his boom money. Why you prefer at your shit now? You got some of them bundia musreba die for the mosque. Some of them bundia muslim on the chair. I hate to see it on it. Oh boy, how I was in Igbo. I was in the house. So Karapu in the Vanya, I double about chop in the many people in Zuku, and you get on a chop Nezu. You need to have criminals. By Adram. If you can make it away to stand evil. I have a good name. Welcome, baby. I didn't wait to go, baby. Now, and I patch, get easy, crazy patching. Ya can't you have Umunwanyi time? Check Umunwanyi in our art today.
ụmụ gị esefu na-ebe biya na ị na-eti mkpu cheki amụma ha chekere mma ha ma nwere ike ịbụ onye gị na ya gụkọrọ akwụkwọ ihe magoro ka o si ebi ndị ya ichekizie nwa ụmụ ka o si zụọ ọnya mmebi karịrị makwara ụmụ nwaanyị be anya ndị a ka nọgodo within the age bracket of 40 nyanago ndị a na-agafebeghị 40 from 30 jee ruo 40 that moment na-adị critical na ndụ ndị a ndị a na-ala ya ihe ndị a na-aya fancha yisi transa na akọ ka isi akọ fancha niile yisi legis yirisie legis wepụta ego go ezigbo bra puchop bụ na ọkwa anya like this wee mee ka sure na skin ya na a na-eti ezigbo mmanụ onwezi ọchị ịgbara asị n'ọlụ a o na-elegodo nwa ya nwaanyị na-analụgodo nwa ya nwaanyị ya nwoke gere akọ ya akọ ifudu nwa ya nwaanyị anọghị ọta ahụ ya nwoke taa ya bụya na ya na-enye ego ya kụpụrụ nwa ya nwaanyị ọnwago na the boy ga na-abịazi abụọzi ife họteelụ ọ bịazi aga nọ ntụ na ọ chọta na ọkwa ụmụ ya oyi nwoke dị dọta oyi nwaanyị oyi nwoke bụkwara ya nwaanyị nọkwa skuul ọ ya achọrọ ya gaba skuul ọ chọrọ ya bịa n'ụlọ ma gbee wee tapụ ibe ji ya ndụ ọnwa ya na-ata nke ka njọba na-ata ga na-aṅụghị ọnụ na-aṅụghị ala ọnwa ya mebiri emebi ekwentị ọkụ ya na-eme akwụgharịcha ha eji ejiri white n'ime oriri nsọ ọkụ bọfụkwagara iri oriri nsọ ya egwuori ahụ ka ejeje ebe nkwụrụ ọgwụ ka a na-amị ṅụ onye ọbụla bịa gụrụ tọd ndị ọcha makwa ihe ndị ọcha mara mgbasa ụka na-eri iri ka ịtọ ọbụcha ya aja akpọ ya oriri nsọ Jizọs ịbụ onye ọkụkụ Jizọs kụrụ akụ ọkụ ka ebukesi eme ya eri oriri nsọ ụmụ nwaanyị a ga-ekunye yachi ya bịa n'ụlọ ụka aṅụọ nkwụ sikwa onwe ịmara ụmụ nwaanyị a na-eji anya enyezi fada nọmba na afara kịta ka ndị fada na-ala be nke ụwa bịa ụlọsịla ebe ka ụwa na-eje ụwa emebichara ndị fada na-ala yaga nke agba ya ndị fada na-ala yaga na ụmụ nwaanyị na-abịa ụka ụdị ụmụ nwaanyị a na-ekwu na dosisi onwe ọ na-aga anya ya na-aga vam anọdị anya ka eji enweta ndị fada ndị fada na-ahụ anyị isi ogologo akwa anụha akwa na-elimiti ha agụ ekeji agụ ọ na-ene na akwa oyi onene ndị niile na-echeta na ya chaplet o ji ebe na-aba nna mana ha agụ ebe nọ na ngada na-agụ ya akwekwana nwaanyị a ekwekwana nwaanyị a na ịma na ha na ndị sista na-alụkọ ha na ndị sista na-alụkọ ọkpọcha sista nke ya na ya na-alụkọ ọgwụ ya na nwaanyị niile ebe ike achọrọ ọ natara ya nọ sista ekwe agbasa oge mewe sista na-arụ ọchịrị chaplet ma ọrụ ihe ndị a sitere anyị n'ọrụ sista achịrị chaplet holi anya ekweghị chere ka ị mara ya na-akpa ọchịrị chaplet ụmụ ike ha kpechara ka ịmara ihe a na-ada ekpechara wee gwabịa jụọ ya afịa ọgwụ ya kọcha onye ọ bụ oke na ọ ga-alaiki ka ya na fada onye dị na-alụkọ ihe tego nnọọ ga-enye ya nọmbịa ka enyezi ya mezi ka ya na ya kpana onwe ozi ọchị izi uche ya adịkwanụ n'ọchọghị ịta ịtụọ nọmba ebe enjel bịakwute onye nje chetara onye amaghị ka afọ reverend sista abụgo enje Mary etu atụọ ya nọmba fada enwe na nọmba ọgbakọọlụ ihe ndị fada na-eme na transfa a na-ekwo ego ọgbagharị 50 ma na-akwa anyị iwe bịa ụka n'ọla ikiri ya n'ọchọ ka igote ofu debe nke afọ rizavụ ka ya na-echeta ụbọchị omiti iko sendịbakwa be ha ofu nwata anatu fada 50 fada edebe arụ
nwata ya na-ejizi ike ọ ya na-akpọzi ya maka ebu 50,000 kọntaktị ha na-achụ achụ nwaanyị na-afụrụ ị na-enweta nwere nọmba ya na-eji ego mgbe ụfọdụ oge nke a na-eji ego iwere ego ide nọmba gị n'ego a inye ya ọ bụghị bịa take my number enwere ibu n'obodo a na-abịa ka ọ na-aba si gị nye ya nọmba so gị weta ego eji ma onye na-akpọ ị na-enyekwa ya nọmba gị weta ego eji ya kpọ so ụmụ nwaanyị anyị bịa na na-eri ya anya ha dị everywhere. All these young mothers you check is ụmụ ha mụta ka ifu the reason why ụmụazị ha ji wee na-atị ya na-atị na baa na ka i wee gote ebe kọrọ ọ bụrụ na echekili ya as at that time ọkali escalate to ebe olu kịta aka ji gwa na the whole system collapse na Igbo, the whole system. And if you collapse so totally but that na two kingdoms na agba onwe fa mgbana to enthrone total westernization nya colonialism emeye enthrone by I forget ya nke ni totally, and it combine the two together ama ekwe we eme those things system nke no before na discourage nke na eme encourage. Efu ife dị iche na o nwere akwa nwaanyị ama na-eyi ma ọ bụrụ na ọ ka nọ na the other side na ihe ya na ọ dị too revealing na ị na-achọ ka ili omen to your side, so community achọghị ya mana kịta echi ịgba ọtọ ịgbala ọtọ na westernization. You get that? Westernization. Yeah, abroad so many people na here. You know what a recharge card. You get it? So these two ekwere omume na o mere ụfọdụ ụmụ nwaanyị ha dị confused. Ụfọdụ si na east gbagota Lagos na ọ na-emefa ka film otu a na-esi wee nwanza na nwanno nọ na keji rapịa otu ọ ga-esi wee fee nya freedom do as you wish. Ọ negharị anya ihe niile na-aga ọ join all the trend. Ya bụ na nwere nwaanyị si na be anyị ruo Lagos na theater life ya na above life ya can never be same again. Ndị nọ n'ụlọ na afia na ọ dịgo wild. Ụfọdụ ga-asị ya na ọ go holiday nke ijekwa ka ya mara n'oge ife ngwa obele ahụ o jetelu ka ị na-afụgodu the effect ka ezi ka ọ ya dị. Ọ bụrụ na onye toro ebe afọ onye nogo 4 years 5 years bụzi onye na-akwụ ụgwọ ụlọ ya kịta na Lagos ịma ife ọ dị ka ya free life. Ọ bụrụ asị ya ka eje klọb ọ ga-eje onye na-asị eje na ma mụ ya na ebe a ka papa ya na brọdi ọ na ebe ọ na-emere onwe ihe so ha bibezie dị ndụ aba afọ arụ. Some of them kịta bụ ụmụazị a na-akpọ folk boys na be anyị ka ba na-ata. Ọkwa enwe prank emere ụbọchị a na prank ife a ka prank ka ma mụ nwa kilisiri ya ruo n'isi nwaanyị ya na one boy. Ọ bụrụ na onye bụ ịkpọ ndị prank bụ nwa the woman, so the boy the two friends na mamu ya jezi na-atọ ya nwoke in fact. So eme ya na ụfọdụ ndị mara na-asị ka etu shameless woman this and that. O nwere nke dịzi chemfu fanche niile dị shameless na ọ bụrụ na emepe efe ike ịfụsị ife a na-eme. And if o ji ka njọ bụ na some of these women dife aka dị ndụ ịghọta dife aka dị ndụ and dife amara the damages fa na-eme nke na n'ọrịa nwunye ga na-ata ya ịmatakwa nwere ife imewuru about it. ịghọtago ịma na ndụ dị at stake. Some dife anọgodo around fa na-emekwa ya. So abụrụ no distance ka ya sị aye blame ya on no nwere ndị fa na onye na-anụ fa na-anụ n'elu bed ọ nọ n'iru die na chat nwoke ọzọ na-anya. Ọ bụ na onwe mụrụ amụ ka nwunye gị na chat, bụ na onwe mụrụ amụ ka nwanne gị nwaanyị nọ na ya na ya na-apịtọkọ ife na ebe ọ ka njọ. As I speak to you na Lagos ma ndị bi n'obodo oyibo adịghịkwa exonerated because ọ na-emekwa side ahụ.
onye apịala azịza n'ọkpa apịala ya azịza n'ọkpa, onye agbala onye nwe ukwu nnu bụ ukwu nnu, nwere etu ọbụla ị ga-esi wee mee the damage adịgo. ụmụ nwaanyị na-anọzi kịta n'iru ụmụ fasef na-amị nwoke ọnụ, onye odo ha na ọ bụrụ mpa na-amị ọnụ n'iru ụmụazụ. Egwu ụmụ onye si na asị na mmadụ na-akarị mmadụ n'ilu a na-atụ mmadụ asị akarịgo m onye a na-akwụ n'azụ ala nne ya ịghọtago. Maka o nwere nwata ịmụrụ amụ na-eke ya n'azụ, o nwere oge oyi elue ịmago na ịgba akwa nwuzi ya n'azụ na-eme ya maka na ọ na-afịa, ọ na-react to that thing, so igbe ebe nwuzi ya. Mana some of these women achọghị mma na-eme ihe a na-eme, ikwu egbu oge egbuo sef egwu oke ọba ego ọ ga-eme siere gị ya na ji siere gị ezigbo ji rie ya nke a ga onye ji ego ji eme autopsy ọbịaba akwa ọbịanarị onye ọbụla papa chukwu akọghị ya bụla ịnago obodo ịnago. Nwaanyị just nye onwe ya little time, o wee chiri ọkpa chịpụta ọkpa chọọ akwa ya ebe ọ dị pịachasịa. Nwere ike chukwu ebe nri ọbụla ibe o jikịta abụ ụmụ na-abụ ịtọ, ọ mana ya chọọzi ịmụ ọzọ sef na ozugo ike na-anwe nwụọ obiere onwe ya ndụ ya normally. Ndị kịta enwezi conscience, epụtazi na-ajụ na ihe niile emebizi emebi na be anyị, ife nche niile dameji, enwezi moral, enweghị discipline. Ebe a na-asị mmadụ ekwu na nwere onye mee ego onye ikpe, who made you a judge, thou shall not judge. Thou shall not judge ya mere ya kịta na the damage a na-adị more. Average young girl na be anyị kịta akwụ na street, ọ bụgodu na ọ na-eme na n'efere ya ka ọ kwụ na street, ụfọdụ na online na-eme ya na be anyị kịta. O nwere nwaanyị na-ajụzi inye gị nọmba, ọ na-agbakwa ngarị na ụfọdụ na ka na-ajụ ha did you get my number. A na-akọzi ụdị aka na be anyị kịta. O nwere onye se nwaanyị dị onwe ya na nke a dị na nke ebupụta ya na esesi atụ ọnya ịbịa wepụta etoturu ịkọpịrị nọmba ịkpọ ijeje sọtụ onwe ọhịa ka a na-emezi. O nwere nwaanyị dị redio kịta na be anyị na-ịchọ ka gịnị anyị ada ajụ nke bụ na ịchọ ka gịnị anyị ada ajụ ọ bụgodu n'ọnụ iru akwụkwọ ka ị nwetara wee nọmba ada ajụ. So ihe a na-emezi onye isi aka eyibi ọsị ọjọọ apart from oyo nwere ihe ọzọ ịchọ nye ọ na-ebe ka ikwube okwu gị ọtọ kwuo na ịchọrọ vidiyo na na bụrụ ọ gwaghị na ya da eme ọyị na ọ bụ na ịchọ ka asọtụ ka steeti ba na akarị sef na ọ bụ na ịchọ maka ihe ọ na-eche ka ikwuo gị na moto gị na ngwakwue ebe ị chọrọ ịfụ ya ngwakwuzi ife ị na-achọrọ ya wee na-asị ya na ọka ịma mụ na ọ gaghị ba gwaghị na ya dị interested n'ọyị na ọ bụ na ịchọ ka ata eme ihe onye ahụ na-ewelu nke ịchọ enye ya nke ya wee jụọ ya ego na gwaghị na 60,000 ma 50,000 isi ya gị na sign of 50,000 ọ ihe oke 50 ọjụzie ego ke time ọ how many hours ka ịghọta na ya na-ekwu abụọkwa na mgbabụna echi na 50 abụọ bịa taa ya nwa waba. Ọ bụrụ eche eti ya ugboro ise under 2 hours na oyawa mana ọ ya akarị 2 hours iwe gbakọ n'onwe ike mgbe iri last ịtachie n'ọsa ka ọ ka ije gbuo onwe alele ọ kalị ije kwuo onwe gị ụdọ ịgbọ 50 ị na-adị iwe n'ọnụ ejighị afọ ọka o nwere ike oge anụmalite na ọdọgụ n'isi ị na-afụ na ọya sef agara o jidego obodo jidego maka o ji fieta gbalịsi iri ya n'iru akwụkwọ eyeteghị gịnị agha amaki ya na ihe eje gbaanị gana spendịrị ego ihe eje gbalụgodo anị taata ịkpa na ebe ya ewelite ọnọdụ alisi ọ bụrụ ebe bechiti ha ka na-acha white duwe ha ka na-acha white enwere ka ị ga-eji
hotel sọkwụsọ ego ịrụ na hotel adịghị ebe a maka chi ije ebe a ị na na 30 gwara one plot 30 ịkpa ibube ada nwa ọ bụrụ nwa dị aṅa ka ọ debe arụ na ya nwee klaasị sị na ọ chee ịṅụ mmanya gị ga-enye ya mmanya idebe arụ ọ bụrụ ka mpara ibute ọ bụrụ marula ibute ọbalansị ya ka onye nọbe nne ya ebido na-eru ama ihe ọma bụ ọkwa bịa gbuo onwe gị ebe a ihe onwe oke ị na-abịa igbu obuo ịgbakwa ndị obugo now the breaking bullet na nwanne anyị nwoke a na-enye ọnwụ Ifeanyị si na ọ si thank God fire service Asaba is quenching the fire now. Statement ya fire service Asaba na-agbanyụ dị ọkụ na jụọ onwe gị fire service Ọnịcha ọ na-ebe fire service Okpoko ọ na-ebe nke Awada ọ na-ebe. A failed state is a failed state and a failed governor is a failed governor. Ịgụ akwụkwọ ekwesịrị ịmụ ife ị ga-etinyegodu dị mkpagodu nke n'idi n'ala ụzọ ayọ na awabụ n'ọhịa bifo tinyegodu anyị ebe abụ gịnị ego one ka ọ ya cost how much. Obodo dị iche iche na-eme donation kịta sef obodo anyị sef abụ donation no onye nke ọsịgị na ya donate ya ofu Siena onye nke asịgị na ya donate Siena ịbụa otu a ka esi butegide Siena onye nke eweta 1 million onye eweta 1 million ụfọdụ 2 million ndị 3 million achịa Siena one ma ọ na-ebute mfọ ndị sekuriti obodo kọmuniti mewuru nke a ma abụzi oge ekwuru ife gbasara ọkụ ọ bụ na fa amarọ nọọ gị nwa bụ gọvanọ ga-agwafa nọọ ya ka iji bụrụ prọfesọ ya ka iji bụrụ a traveler anyị ka na-arịla on Asaba. It's a shameful thing, man. God, thank you for the update. Thank you. One Asaba na-abịa agbanyụla anyị ọkụ na Anambra steeti. Osiri ike oge a ga-eji meta ife a ewutere m that na okay biko na comment somebody energy wisdom also the fire started near fire service main market but water no dey inside the motor chai obodo ụmụ anụmanụ now agwara gị na River Niger ebe main market dị na River Niger ikute mmiri bụrụ problem. Ife a melụ na 24th December 1996 oge ọkụ gbara na ọgba osisi na head bridge market ọgba osisi ịma na ihe niile nọ sawdust ịma sawdust n'ọkụ ka ọ bụ fuel ka ọ bụ ifu ọkụ agbanyewuri asị na mmiri adịrọ mana ọ na isi River Niger ebe a na head bridge. If a local government anyị ga-deal with anyị na-eche steeti ebe steeti hijackri ihe niile bịa tinye ife kwesị itinye na ama etinye nke nwe akwa n'ubu onye na outside gwanụ ndị a nọ ife a bụ ife dị mkpa gwafa nọ ife a anyị tinye ọnụ gwabafa ntụle eme ya eke bụ n'obodo anyị enwe fire service na-alụ ọrụ enwekwu ambulance na-alụ ọrụ enwere ambulance chacha Kezi bụ na ke bụ health care ke health management board that ministry kedu ihe ọ na-alụ ọ bụ ọgwụ ka a na-enye ndị mmadụ free n'ụlọ ọgwụ jedaru even paracetamol ama enyedo ya free ị ga-akwụ ụgwọ anyị na-akpa Abuja federal government Abuja mana anyị na-akwụ tax ihe dị na-aga amakwa m ka o si bụrụ nọ na bụ ofu steeti dịka a na-achọ ka afụ ife na that steeti etinye aka wụsa anyị ihe niile agasa fekpatala iji wee merụ Peter Obi campaign bụ that na
during his time. I experienced stability. Some people na-ajụ Anambra aghọta ihe bụ Anambra. In Anambra. Ha ghọta ife ọ dị ka ebe onye Anambra. Obodo ịma nọ ebe a ka enwe billionaires. Bịa bụ na ndị Igbo ha dị ekwe ka achịa ha achịa. Ịmakwa ihe ọ dị ka ya. Ihe ekwu nke onye ekwu iche wepụta ego rie ego. Egwu a na-agba abụ onye ka ịma. Steeti nwere interest. Anambra. Mana mgbe Peter Obi bata ebe a, every day be destabilized. And then inweta traditional ndị igwe n'onwe ha so na another problem enwe. Ihe ị ga-emegide wee kpọta nwa mmụọ mmadụ niile a obodo wee dị calm. Maka enwe peace wee nwee progress. I don't know that corrupt. See that the system need break it down na bang. The system break it down. Also the age when this man over Professor Charles Saludo. Na ya ndị mmadụ say as a professor and the abịa na credentials ya so ndị mmadụ abịa afia na onwe the capacity oge emenwe. As onye lugolu with government. And the line oge emenwe. But it's obvious kita that na the thing. The man who Jeremy approach about because now the only thing able to growth na your state but able stability. Osi abo na if and what na revenue 200 million. And when stability to 200 million na ruo 6 months obro 1.2 billion. Mana maka na stability. Ona abia na afu ka osi aga the index na watch if the chart ko si aga. Mana nke a na stability 200 ahụ ị na-enweta enwere ike bịa na the other next month enwee disruption total breakdown you nweta muru 50 nke ọzọ ejisi ike nweta 70 if that na where be iji azụ ede ị ga-ejibe ụgwọ you can meet up so the major places ị ga-etinyecha mee invest ya as a government ide n'anya ebe a transportation bụ something na-enye ego which Anambra State can survive only on transportation etu ị ga-esi ya eme ya dị you phase out nonsense transport line and akpari mmadụ na ebe anyhow because of the government roll out taxes non in partnership with Innocent supply even like 50,000 taxes for Anambra State government and then the mother anya ba the tax no limit ego na every week otu esi agba na ha gbabia. No government na-etinye challenge. Etinye a private sector. There's a try aka add more. No, we better get in place. We flow to 50,000 taxes. In you go 50,000 people all. 50,000 people in your all. Then almost and they need to compete. If you go there na change na the system. You have to park. If you have a motor car. How much ga-agwa hapụzi ya nke ni hapụ nke ni buru moto nka ndị ne agasị alụ for ndị papa nwere ike na village wele ya na-ele nni face challenge na ebe embrace modernity in that way obodo a na-grow 50,000 agba alụ government for 2 years ịmakwa ego ole government ga-enweta na government ga-enweta ezigbo ego from this scheme mmadụ na-enye ọlụ na 50,000 people. You see, they create a job. In a cake is a create job. Oh, yeah, I'm going to create a job. Family and the government give me family nunca. Share tractors, tractors, if you don't know all, and they get me operate. Boom, mother, and then the all. And they tell so I employ workers. And I for my care, but also they are poultry. No government to weba no all mmadụ na-alụ n'ebe a na-azacha na-eme niile under 2 years if gbara enwere stability because na the process na pụta na-abịa steady ndị na-alụ ebe a na-eri nri na-analụ salary ị ga-abatakwa n'obodo efugo ebe gọọmenti isisi ọnya ị ga-anabata na laba gọọmenti mana ode ya adro anyị echiri anya anyị tinye na Abuja ga-eme ya ka steeti na-alụ
state now. State now go in partnership with companies from outside. Daughters investors ozugbo. Investors will come. The traveler ha na-eme ya ka a na-ejesiri traveler. Ije nke na ndị akpa ha bubata ihe dị ona. Inye guarantee security top notch. Ekwu ya na before batado the state self na moto ya akputu onye ọbụla gbuo moto asachi before na-abanye. All state you know na ọ bụrụ iwu na actually state na onye ọbụla bịa state ya na a ga-subject ya to searching. Ebe a ga-ekwu ya bụ na State House of Assembly ebe a ka a ga-anọ pass ya the bill. Agbaghị na ha dị security conscious. And onwe aka federal government dey against you need security conscious na your state. A na-akụ dị aka akụ. A sịrị ọ ga-abata mana a ga-asachi gị. You go enter mana a ga-asachi gị. Ịbata ime ife iwu dị na the state. And enweghị email ekpeghị ikpe according to law dị na the state. Ije Lagos kịta ị ga-ama na o nwere iwu dị na Lagos na-adịrọ na Anambra. Mgbe na ndị last man jam ọrụ na Lagos ịghọta na Lagos abụghị Eko, na Lagos abụrụ Edo. Moto bụ breki ịda ka ha gagide ya ebe a ka ịghọta ya na-agwa gị. Ndị last man, fear of last man na Lagos egbe ihe ọ dị ka ya na mana ihe emenwe ya n'Imo steeti Anambra n'ala onwe free. Ọ ka ọ dị. So obodo ọbụla nwere iwu. Onwe ihe steeti anyị ga-eji wee dị iche nye employment ka nkụ. Onwe ndị ga-efelu, onwe ndị niile nyadị that taxi anya mana ha fụọ moto nya. These investors can't make it in Nigeria without electricity. Because of policy dị ebe ahụ already. Ọ bụ ha manage, ha ga-manage uwe mana ị ga-ebepụ ego na tax. Ị ga-ewepụrụ ego na taxation. Na ọ bụ ha na-agba gas wee na-run their company. At the same time, ị na-tax kwa heavily. Ọ bụ na the taxation dị low, they can cope. Maka Nigeria nwekwa market still. O nwere onye na-arapụ Nigeria na-eji obi ọma arapụ. All policy. Nigeria dị too harsh on policies. If I bịagodo Nigeria, visa Nigeria gara ọnụ and stuff. So, mana anyị nwa bụ ndị obodo a na-afụkwa ya. Anyị nwa bụ ndị obodo a na-afụ ya. Mana somebody si obodo oyibo as investor, full opportunity na be anyị wee bịa bubatasịa ụmụ ife dị aṅa afa bubatacha na neglect the thing. Imagine MTN si South Africa bịa Nigeria dominate ye. South African company. Nitel emenwughie. Ọ bụrụ na Nitel na-anwụ asọbụọ ya to an indigenous company float onye. Ya MTN South Africa ọha bụ all provider ka ha bụ. Ọha nwere ha wabụ retailers, marketers ka ha bụ. Ọ bụ ikwu ife dịka Nokia, Ericsson, Hawaii, ọ ndị a na-eweta na-enyego that network. Ndị nke a just na-enyego ụmụ services ya. Mana the main people na-ewetazi abụ ndị ebe a na-asọpụta the thing. Mana onye nọ n'ụlọ afọ ya Glo na onwe ya bụ indigenous one. Anyị ejiri ike wee sie. Mana Glo mekwara ụnyara still n'ọlụlue today. Ọ bụrụ na Nitel Nigeria furu na eko si adị na-esie stake. Mana ha emenwuru ya ndị ebịa for opportunity capitalize ya na-eri. So investors na-anọ ebe ha nọ for opportunity dị na be unu abatazi a ga-eme unu na-esiti up mana be anyị na-abụ ndị abata a relax ya a na-esitizi up esidi elu fa power. So there ọ bụrụ that na anyị chọgodukwa ibuild ya ị na-ekwu we can do it with ụdị ọkụ enwere kịta chi na-efozi a na-eme improve n'ọkụ which na a ga-akpọtanwu a company maka na be anyị kịta a na-ego ọkụ ego in many places na a na-ego ọkụ ego igo ọkụ inwe ọkụ wụnyụọ ndị mmadụ adịbagokwa used to it. So with time kịta efuzia na onwere ndị ga-abịa na-provide ọkụ a unless ọ na-ekwu ụgwọ ekwukwara n'ụgwọ ọkụ ga-enwube.
competition day. Man, I had to face the competition. I know how a governor make here enabling environment. Cause they had the man, a governor is not doing it. And that's so evil. I know they hope. We feel that there will total breakdown in every axis because I know their character, their lifestyle now. Many factors contribute to if I Umunwanyi kind of to see there will total breakdown in everywhere. But Umunwanyi was able the homekeepers. Nekwesro kaba compete here with men when it comes to he cheated on me first. Abro if I never no cheat on you, he just cheat here. It shows that you really want to do it. Mother here just would get you a guy or there because he cheated on you. Or when order easy, you cheat on him. Because don't begin to somehow when they cheat. You are not sure. But don't begin working man, he wanted that tendency already. You know? On that very part, why I was seeing Malona family now, the survival of this family in Yanaka. Whether we want a family today or new way a family in King. One day to be like that. You build your mind. Yes, on how to refrain from certain things. Though Shuku Mapuru, where Umunwanyi, Bona Hamulike, Moya Bundu Woliki detail, Kalium Woke. Some women will not just 6 months of the desire, 1 year of the desire. Umunwanyi na can dominate now, well before dominate here on something. But go something else and not dominate their mind instead of family dates, you can do ever. But work due to a twist where build working. And I didn't work difficult enough for a little time, or some period of time. So Umunwanyi per se, man, for the fact this you not build over. Now they can hold to themselves at least. Check what ugu the ezinono because some we figure me lego ugu ezinono. Ikuchebela anya why we serious role na family. For family to survive, they need the wine here. For family to function, they need the wine here. For family, you value, they need the wine na game. So wine play a very huge role when it comes to destabilize the family. Why you say that sometimes when they put a cause. Yes. When they put that misfortune, the family. When you come across to do and name affect, or come the affect, don't go your family. The system can hit now. So challenges in that place too much. And with serious challenge. Why you know where working with different spirit. Family but with spirit the energy where God. And will get too open, get a match ozugbo. Actually never accept, which him and on are very difficult. Fancy beg accept, but I'm going to the family now. You're not trying to adopt. At the same time, you couldn't hold your libido. When I go came anyhow, you may get it all go part of you. Everybody could see. If one at the record, them okay, mom got affect tomorrow. Some reasonable families wouldn't want to come to your family. Some reasonable families wouldn't want to, like, get in touch with you, mix up. Fana forget be contaminated. And that's why any money phenomenon knows no balance. One year bed if I have a village, or may a village got affect. You know? In some instances, a well family now marks. Now family, hey, not get a by a family and other bed. What came a good member, woke in a low game of museum. Mananka wine, you bido and obidogo. Kick job on a wine, maybe. Or no way affect. Omoyabos, ya, gana kanga. Nejana by 14 years. If only nebuya 50-something years old. If only 13 years. And now again. Well, hotel they get Jana Saba. If one is 17 years, I'm a Muslim there. Okay, Ankara. 17, I'm making about them, Mamma ever. Here I have about 12, 13, 14, 12, 13, 14, 15, 7. 15, 7, Nedos run on the half man. Over room. I go
fụsị ụmụazị fụsị a na-ala kwụrụsị na-agụkpọ gị anya nke a esi na ọka ibulie obi ya na-apịagodo gị ịtalị ihe na-ekwu bụ God will punish me, God will punish me. Ime emenwe kelekele nwoke bụ 13 years fụkwa ndị ya bịakwa paakị ya nwa dị 13 years nọ na hotel chegodo ma mwe ọ dị arọ ne ma bịa nwere ike mwe ya dị 17 years ya depend ka esi wee mụ kpozia na mwe ya dị 20 years sorry na mwe ya dị no 27 years 30 years na onye mụta dị gị dị 30 years ọ nọ dị 35 years na mwe ya dị 13 years nwaanyị dị 35 years check ya nwa agbọghọbịa mana onye kwesịrị ịchụ ya nọ hapụrụ ya je chụba nwa ya 13 years adị ma onye ya achụ onye 35 years ịma age ya ọ nọ 40 something na-achụ 50 sometimes 50 na-emefe 35 years na 50 hapụrụ onye 35 chụba nwa ya dị 13 ọ because na mama dị 35 dị careless ọ dị useless na-eme ndị ha ya nwoke abịa chọta ya nwoke a na-achọta ya ọ chọtazie ọ bụrụ na ọ na-ayọdara nwata nye nwata ego si agha mechikwa ọnụ enwezi ike mama ji amụọ dị money n'ike jụbịa kere femen ka ebe osu nweta ego ka ọ ga-akọrọ ya na nwoke ma o metụghị aka na o metụrụ ya aka nwaanyị kpọọ nwoke sef ọ ya abanwu mba based on na ụzọ ya kọpị ihe a ya sị wetuo onu nwaanyị na ịma onye na-ege gị nwaazị na onwe ịma na ị na-erigodo kastin ihetego so ihe eji ike ba mba ọkọdo oge anya ọtabago bụ na ọtabago nwoke bịa were ego suchie gị aka ọ talụ nwa o nwere ike onye nwa 20 ọ bịa kịta na were 80 nye 100 ebe asidenti ya gị nọ n'ofu ebe ana olibego bụ na olide ọ rejistago ọ na-abatazi n'ụlọ direct ọ bụ esie nni ya ogologo nwa nwoke gbagharịa chọgharịa ego je na-ama na-eji onwe ya na mgbuka chọgharịa ụlọ na saịdị ọ bụ saịdị mgbe emere isi ebe achọtarị ya ọbụna awado onye efe ebe a nwoke bịagidezie ọ na-atụzi ụjọ mgbe ụfọdụ ọbịa paakị ya moto lahụ ebe asef nwunye ya nọkwa n'ụlọ fụna dị sistem gasa onwe ebe eji eje ụmụazị na-etonite maka asị nne ewu na-ata agbara nwa ya na-enye anya n'ọnụ nne ewu na-ata agbara nwa ya na-ekiri ya na-amụrụ ya n'ọnụ ya n'afọ etu o si adị ya morals adịghịzi na be anyị values adịrọzi ya ife a na-ata casting na-atabago onye ọbụla ma ada ezu ya ezo onye ọbụla ma na onye a na-ata ọnya ụfọdụ ụmụ nwaanyị jọ silence si adị ha debesi ya n'ime bọtụ kpuchi ya debe ya ekwu okwu before you know it edelo RIP hey nwoke anwụọla asịrị bụ 2 weeks ka a ga-abịa nke aga na nwunye esokwu na contribute ihe nwaanyị a na-ebasi ọnwa nwunye kwa nke onye ata enwere nke anyị n'oge ahụ jee taa casting enwudie nwaanyị si die na ọ na-eje night vigil jebe na nke ọnya nwoke jee pasa ebe a ka aja ọsụgo gba ya maka na nwanne dị man bịazi ịfọ ya nwoke aba nwunye nwanne ya nwoke something like that casting and the good agba ka enwefe dị ka a na-eri ya na-aka akụkọ ụfọdụ na-eri pastọ direct kwuo na ha jere night vigil pastọ erigide na-eri nwunye bịakwa na-ekpere ya ekpere maka ndị ka eriki bụ ndị pastọ due na ha bụ modern people average people ji ego dị na side ha n'anya adịkarịrị ebe a
ndị mmadụ aghọta ụdị ego ndị a na-agbalụ dị ya. Mkpu a na-eti ebe a echere eji anya ya etiti mkpu na-ebu uchu Jizọs sụrụ Jizọs asụrụ na-agbara ego. So imere ụmụ nwaanyị transfa na-adịrị ya izi. Ụmụ nwaanyị na-alaik ụdị ya. O nwere ife ụdị ndị ụmụ nwaanyị na-alaik ịda na ha na-ayị pastọ na ha na-ayị ndị ohi. Ụmụ nwaanyị eji ndị ohi egwu maka onye ohi ji ofu ọpụreshọn nata ego agba akasa ikwesị ịmụ ihe na-ekwu na ha na-alaik ndị hadmen. Ụmụ ebe ụmụ ka ego ya si abịa nwa nwaanyị chọrọ ịta afụ. So kelibe pastọ mara anya ama adịdị ya ha nwa na-abụrụ ya ọcha ha na mbọ ha na-agba n'ụlọ ụka na-akarị keka ndị ọbụla nwunye pastọ sef mgbe ụfọdụ ada afụgodo ihe na-eme a na-eme holi ọ na-ebu amụma na-eme nke mana efu ihe na-eme ịma na sista na dis kwaya mistress ịfụ ọ na-ata di ka a na-emezie pastọ mmadụ anya echekwaba ife onwe na wọchị ya ebe ndị nwunye pastọ sef na-atakwu atalisichana ndị atalisichana ba many guys na-efi ama ihe na-egbu ha. Ụfọdụ nọ n'ọya na ama ihe na-eme ha. Nwunye ha na-ata na-akwụgharị. Ọ bụrụ na nwaanyị a na-emegoro ife engage kesi ya dị iche ọ banyeba fuli kesi ya dị iche na onye banyego completely kekwa o ji ụmụ ịnọ obidozie kịta na-akụ a chọrọ eme ekichi na ha na-etichasị ngwa ọlụfa ọfụma efusi afafa dịsa very attractive ma ndị bi obodo oyibo nke ha kapụrụ Joseph nọ na ihe nke ha bụ ịma nke ha ihe eke jiri ha bụ ọlụ ọkwa sefụsịa dị afọt ọfụma ọlụ fabezie dizie busy with ọlụ ha na-alụsị that side ọlụ na-ekedo ha alụgidezie dị ọlụ lụgide dị ọlụ ụmụ ụbọchị ha ga-adịtụ free ọ dalụ gị aka na ndị sorry ga-agba kama ọ tabazie ebe a dịtin liki onye bụ na ya na di ya gbasara o so ya na-agbasakwa di na nwunye na awe nwoke chọpụtara na nwunye eribego ya esemokwu a agbasa ma oke pakeji ndị fa na-arụ ama ekwesị kpọ onye aba so mgbe ụfọdụ ada alaiki iji fa emelụ case study ka ekwu ife dị na ba maka ndị abụrụgo ndị obodo oyibo ndị ọcha nwaanyị nwe ọcha na-akọntribute ba ị na-afọ ha anya you no go see them ka ha bịa gwa gị ha na ebe ndị bizi na-alụ ọrụ abata na Jenụwarị a na-abata Disemba ọ 1 month ka ha na-anọ fawalie na 1 month a ebe ọ na ya abịa nwunye o ji ego gịnị ka gịnị ya na-akọ ị ya agbara mfe ịkụbara wee ruo level ịbịa ebe ọ nọ okechọn ọ ga-abịa abụ ezigbo okechọn ọ bịakwa orie ego ada ịmakwa ada si Amerịka ịmakwa ada si UK rapa ha na-eme ọ dịka ọgaị ma ọ bụrụ ọgaị obodo fabinia anyị ebu fabata eche njigo ego dọba adọba ego a ga-eri okechọn ama ọ na a ga-eri ya ọ bụrụ okechọn ọ ga-eri 200,000 500,000 ego ya na-adị na akpa enwe nnukwu akpa na-ebi ị na-ene ọzọ ọ kwanyere ọ dị iche na nke gị nwe ihe ọgba n'aka ị na-anụ sandị ịgba na ebe abụọ ebe esi China kuchie maka ejiri ndị a na-ekwesịrị afụ arụrụ a na-anụ egwu ahịa ekweghị bịa nso ebe o si pụta bụ na VIP oge ọ bịa okechọn o bu moto ya ọ bụ Mercedes ka o bu ifu Mercedes gba na aka ndị ọcha aka dị na-arụ ya ị na-asị nwaanyị nke a na-agba moto a wee uru nke ọ na-agba ebe ọrụ ọ na-arụ ọrụ ibeta ụtọ n'ime ihe niile agba ya arụrụ ala ha bụ na ha ma ihe bụ Jizọs onye na-ekwugheri ha dị bizi ụlọ ụka efere ya bụ na ọgbakọrọ otoro ebe a na ọ bịaghị ndị ya edobe anya sọ ha ọ bịa nye bịa ụka na ọ bụrụ na ọ na-aka obi okeshọn ọ na-etu ego ha nwa bụ ịma na ndị nso ha na-etinye onwe ka a na-esi efe ya na Amerịka na gai ha were si agha weghara ihe a na-eme ego na a na-eme iwe na-adrọp ya ka ị wee fụrụ na-ezo ọkwanye a na-ezozi dịtị ka ihe ọkwanyeziri ya in the first place ana Amerịka UK Canada onwe ka life a na-adị onwe ka ị na-esi atụ the money otu ya gbachala egwu akwa oyigoro bụkwa o nwere ike ọbara akwa na be anyị ya beta na be anyị
mana ọkwụkwọ akwali onye welite ego iweta ezigbo ego akwarụ gị ezigbo ife na ị na-enye anya ọ dị iche. So ibubo dị a na-arụ bịa bụrụkwa afọ ahụ ndị a wee Amerịka ihe abịa m nso ofinichi ọba VIP enye ya ezigbo nri orie ezigbo nri gị nwa ya abatanwu na VIP normally ị ga-abanwu mana the fact na ụdị ndị nọ around and onye na-eme activities a ihe abatanwu anya ma ọ kachara acha bouncer nọ n'ụzọ VIP ọma ndị ga-abata ma ndị ama na-abata. So ụfọdụ ịchọzie ka ịbata asịghị mba na-adị sọrị ọ dịka embarrassment ọ bụrụ embarrassment onye na-abanye ego osi ebe a pụta ịma ọnụ gọọmenti ọba moto ya ọwa so fanwa ama nọ nka gị na akọwa akụkọ ka ị wee bịa ghọtasị afọ ọfụma. So anyị nwa ya na-agbago ha na-arụ arụrụ a na ndị ahụ arụrụ a na nke akara ị nọ na pakeji na-ekwerọsị efe ọfụma mana ihe dị isi na mgbe anyị bịa na be anyị nwaanyị be anyị ga-achọ ka o gbuo dị ma na-egbuo ka ị nwụọ anwụọ mana fanwa anyị achọ ka egbuo ga-egbuo ị ga-adị ndụ n'ọka mana ị ga-anọzi fa o nwekwara many meters a ga-enye gị enwe across ya a ga-enye gị ọsọ mana nke ha kakwa mma edigodu nke bụ ndụ ego ka ha si wee dị ala ndị be anyị ga-emecha amụta ya na igbu nwoke abaghị uru. Onye ọbụla aza afa nne ya onye ọbụla aza afa nne ya kama ya yi egbube mmadụ n'ime ya zaa afa nna ka nza nke m agafekwara ebe dị ona ụmụazị a mụ na agha ụmụ ya na nke jide ka njide nke ụbọchị anyị chọkwa ịfa ya mara na anyị ga-anwa akị anyị ncha nọkọ ka esi eme ya saịdị ahụ mana saịdị nke be anyị o gbughị egbu ekwuchie gị na bọtụ enwere ike kwuchie a bọtụrụ ya werekwa bọtụrụ a dọbara gị n'okpuru bed go ga-eghetago dọbara gị ebe ahụ etu ya ka ị ga-esi na-akpọzowo nwoke ga-abata nke nwa ya sịrị nwoke batara ego nnọọ nne jiri ya na nwe ọjị dị nso ya nye ya nwoke nwa nnọọ nweta ndị ọjị ka ịnwe ama anọbụ ọnọdụ anọsịa anyị adịrọpụrụ ọrụgodi 10,000 ka enye ịmara chi ya emere agụ ya ọnwa 10,000 nwoke ọnwa esi ya chukwu gozie ya ike ọrịa ezigbo ọfọ nwoke iduru nwunye ya sị ka o dupie esi ahịa dupie nwaanyị akpọ ọka iburu moto gị a ga-esi na geeti wemere ọrụ ara amị ọrụ ara atụ gị ya ara ịma ọtọmatik ehuo gị aka ekuo ya ahụ nwunye gị na moto ahụ ya adịrọ nwunye gị agụtọsị alụ gị agụtọsịcharata ikpechaba eze enyere tempa nwaanyị chọkwa ka ị hapụ ịma ihe na-eme abalị ọjaga elu ijekwa gị na-eri edi mkpụrụ osisi asịsị ata na ata si ejekwa n'ebe ahụ ịta ọ dịgodi ime ọmụọrụ nwa sendị ọba ị na-ama onye mụ nwa si ya ama si ya ama ma gị ka ọ mụrụ ụfọdụ ya sị tụfịa iwere ọbara ọbịbịa mụọrịa nwa ojecha onye ji ụmụnwaanyị dị badị ọ na kọntrol ụwa maka isi idebe anyị na-edi too wise na dị smart ọgwụ oke bụ the cheapest dị egotebe anyị ga-adozi elu gị ezigbo ofe ọgbọrọ ị na-agbadasi ike onye mere ka anyị nwee taịm tụsatụso ji eme gị ọ ma na aya eme ọtọpsi na aga ọkpọ ndị gọọmenti anya aka chụfuo ori ya nwoke ado ka ezu ike a na-achụghị na-agba nke na aka jọrọ ahụzi nke a chụrụ dị ọsa o nwere ike oge a na-achụ ọsa eji agbagote nwoke wee nwakọ onwe ya bụ na batrị etinyela na batrị afọzikwa ewo mba anabịa ka nwaanyị a na-eme ya ma jista igbe ebe nwoke bụ akpịa awa na biya ọ dị anya ọ na-etuo ọcheke gọọmenti ga-eme ya nwoke fee n'isi ọkpọ ya nwoke onye na-akpọ onwere extra room for you asị onye ochie mee ka ibekwa plan ọfụ alele ịta afọ a ịta ya once anyị ati ya once
taa na ọwa nke gị butere n'onwe ndị Naijiria since agụụ a n'ebe ha ụbịama na-akpụghị isi nọrọ na Amerịka obodo ọkụ na-enwu n'elu ịma na chalenji ya bịara agha chalenji gbara ogbe obodo bụ ọtọ m egbu m obodo bụ ọtọ m egbu m a ga-eji nwaanyị gbutọpụ gị egbutọpụ ọ na-abịara onye ọbụla ileta ka ị nọrọ na be anyị na-ata afọ a na-ata ebe teke riski ha nwa iti ihu na bọtụl kpuchie debe iburuzie zobo nọrọ icheke ọ bụrụ nke obodo oyibo were nke obodo oyibo mgbe a ya chụgoro na ọ bụrụ mgbe ị na-achụ 60 something enye gị ezigbo ọsọ nwaazị ebe ị ga-ebido ebido mgbe ị na-idiri famili bụ mos nwaanyị nwere ike ọnọgodo 40 something na-akụchi ike ihe a na-akpọ isi itirie ị na-akọsa akụkọ taa anya suo onye ọkwa ike agwụna n'ebe ịgba n'ụzọ ukwu aghasacha n'ọkpụ dị n'ukwu ọ na-abụzi ị na-esu kịta atọ ọkpụkpọ ihe esigidekwuo ukwu nwaanyị nwuru ọkụ spaki ọ nke anyị jetaba onwe ya afọ kwugharịba ọ chalenji nke gị ọ bụrụ ihe eme nke Amerịka ebịa mee nke a n'Igbo ekwuchie gị edebe gị na moto agbata ya n'ọsọ ụmụ nwaanyị na-achị ụwa ị na-eme elekshọn ọ gbasara gbagharịcha onye anyị ewere gọvanọ nwaanyị ga-ewerekwu ya dekwabịa ebe ọ ga-anọ na-influensị ihe na-eme ihe nwoke dụkwana ekwuchi ya debe ya na bọtụ nke chịrị Anambra steeti oke ji anya nke chịchara achịcha ị na-afịa nwunye ya na-eme na nwunye ya na-achị Anambra ka ọ na-efere ya nwaanyị ahụ chịrị Anambra na ego niile asị na nke nwoke eriri na ome nke wee ebe ka efere ya n'ahụ ya onye ọ dịka onye na-ebere ego nwaanyị na-eme ka o si dị ya mma pụtakwu ịzụ ọchịchị eji $1 azụ ọchịchị ebe ka o si nweta ego a dị akụkọ ya onye ọbụla mara akụkọ ya ọfụma so ọ bụrụ na onye na-eme ka ụmụ nwaanyị anọ kpaa ọfa wa n'insaid ya ka anyị ji ayọ ọfa doonu wenata n'aka ihe nwa chọọ ka iriplesi nke nwaanyị a ọtụ ka ị nụọ nwaanyị ọzọ o nwere ike ihe anọzi mgbe a na-akọ dị akụkọ ya anọzi ihe megidere ya ọnụ nwanne m wee disaidi ya ka ya nụọ nwaanyị ọzọ ya aghọta ụwa kwa Amado ụwa George ọ dịghị ka bụ onye aka nke ya ka mma mbọsị nwoke ya atọpụ ọnụ onye pụta na-ekiri ewu na ya bụ odogwu bụ na ebe a n'igbu na ya ebe a n'igbu na-efu ebe edeburu odogwu na anyị odogwu esekpuru ana otu a South Africa nọ ụmụ nwoke anyị na-esekpucha ana chinyelu nwaanyị aka elu sekpuru ana complete wee nke nwoke ya emegide kama onye agha ga-anwụzi nwoke afụ na ya na-anwụ anwụ nwaanyị ji ya na mkpụrụ amụ nwaanyị ji ya na mkpụrụ amụ nwoke afụ na ya na-anwụ agbagoghị na nwaanyị gburu some strong men a na-akọ akụkọ Delilah na Samson na Baịbụl akọ ya ka esi kee ụfọdụ aghọta dị akụkọ ọfụma asị a na-ajụ ebe pawa ya dị wee sịkwa ya n'ọdị ebe asị ya n'ọdị ebe asị ya n'ọdị ebe ugboro ole ka ya na-eme datịn ọ bụ na Baịbụl nwere ike idetara gị mkpụrụ ono na ka ịghọta ihe ọ dị ka ya na gị na nwaanyị bi n'ụlọ kịta onye na-ada anụ like living lovers ndị mmadụ amalụgo na gị na onye a dị committed many guys lose si na assets nke ụmụ nwaanyị na-egburu ya onye ahụ nwụọ bụ enwere physical death nwee emotional death nwee psychological death nwee ndị nwugoro emotionally nwee ndị psychologically fa anwụgo na-ajọsụ na-akwụ ya ụfọdụ bụ ụmụ nwaanyị debe ha na that condition gbuo ya na-asịghị nna nwoke a o nwere ife ga-ebe ife sie like this nna ikopụ ị gaa na-achịkọtazi ihe nwezi retentive memory ime nwezi ya na-echeta iluzu onye ịkọkata nke ịkọba ihe ọzọ nwaanyị can destroy you edekwa ndụ o destroy ya gị completely enwa ya bụ story sans na ọ sị ya na ebe ọ challenge ya ebe a o mee escape ọ na-achọkwa
maka gị nwa ịgba ya eji achọ maka onye na-achọ oge nwute nwogu ya na-asị gị na onye a na ọ dị too clever onye dị clever bụ na inwe idea na onwe onye na-achọ gị o nwere mgbe ị ga-anọ ịma na abịa ete ka ego na wez mgbe ahụ efu na ekugebe bọda gị open mana ya adịwo nwa mgbe ihe eji dị perfect onye na-achụ gị na time gị na-abịa na watch gị na monitor every move na-eme research on you mana ị marọ sachi ahịa enweghị ozugbo were hụ n'ike oge eriri Nnamdi Kanu for example normally Nnamdi Kanu ekwesịghị nọ Kenya o kwesịrị ịnọ Kenya onweghị ihe ọ na-eme na Kenya ọ na-eme business dị anyị ma except nwere ndị security business ọ bụla ọ na-eme Kenya abụghị ebe a tụbara anya na but the news break out onye ọbụla was like nke bụzi Kenya mana ọsọ nwoke je Kenya mgbe ife ọ ji ime ana ọ bụ na ọma because ọ bụrụ na Europe ife ama emenwu ya emenwu ya na Europe ọ dịrọ possible a try bụghị ya during the time of Umaru Diko efu ka o si wee dị ọrụ oliki kwa still ana efu ka esi wee kpee mana Kenya ndị mmadụ eme expect na aya afụ na the kind of such a place nweghị ọbịbịa na the country afụ ya asị ọ bụrụ na ebe a ka enwe strong IPOB ifenwa you know nweghị eme expect so odogwu mgbe ụfọdụ ebe a ga-enwu die bụ ebe a na-emere expect ya nwa ama na a na-achụ ya ọmarụ Deriko oge enwude Deriko ya bụ izi Deriko na-agafe ndị axis because ndị eke na Ọnịcha den na-anụ Deriko enwe social media asị ka face ya tụ everywhere onwe ya ma ya bụ Deriko ebi ọkwụdo Ọnịcha Deriko ebiri Ọnịcha onwere ya mụ ya so ọ pụtagodo ebe ndị eke nọ gafe na ụmụkwu innocent face yo somehow dịka onye ụmụazị ya nne na nna fa ji ego na-eriju afọ efi ọchịkọlụ na nwoke so ire ebe expect na onye a ga-abụ onye a na-ekwu mana ọ na very good day kwa etu akwa ka o sikwa Asaba cross etu akwa agụgbe etu aka akụkọ si wee kọ Igbo adat na a na-achọ gị achọ a na-achọgodo gị ime expect na ebe ka enwere ike nweta mana onye a na-achọ gị ajụsi gị ese na monitor na-efolo na-ajụ ajụjụ ke time onye a ji abata ọbata na street gị na monitor o nwere ike spend ya 3 months a na-akwụ ụgwọ hotel ka e wee nweta onye a na-akwụ ụgwọ hotel a na-enye details amanụ in a week na ị na-abata 2 times na time iji abata na joint ị na-akụkarị mgbe ị na-ese siga ma ọ na-ede ese siga ị na-aṅụ mmanya ka ọ na-ede aṅụ mmanya kedu onye gị na ya na-ayị nwaanyị na-alaiki ba nwaanyị ka ọ na-eburu onye nwaanyị many things concerning you a ga na-ajụ iwe niile abụ ya ka eji nwee CID Criminal Investigation Department or psychologist ma ọ bụ na by onye bụ na ọ na-ajụgodu gị ajụ ị na-asị ya ajụjụ ọ na-agbakọ ọ na-echek your composure mgbe ị na-achọ ịza ajụjụ ume ọmapụ ị na-adị too hesitant ọ dị ndị a ka a na-ese ndị ụdị ọrụ a editelu life gị a na-esoghu one after the other ihe ama na a na-efolo emesịa na-agwa n'ụbọchị dị ona na ijelebe dị ona ụbọchị dị ona akwa ijelebe dị ona ijelebe dị ona ọ na-agba ya le so ị na-awọndazi how long ka ndị a nọ na-efolo m efolobego for too long ụbọchị ahụ ekulu gị abịa ekulu gị ekulu edi na nog Edward Okeke ọkara mmadụ ọkara mmụọ nke onye metalụ nke izi na nog alụsị na-eje ụka nwa Okeke ụbọchị enwetara ya ndị bakasi achọ ya severally na ma afọ ya a na-achụ ya ya echeta inu ntoro sị na ọchụ nwa ọkụkụ nwa ada mana nwa ọkụkụ nwe ọsọ ibe a na-eji mbe ka ịghọta mgbe na ị ga-anọ on the run steady ọkụkụ ahụ pụrụ ofu ebe ejide na ọbịakwa ijidekwu ya ọ na-agbakwa
onye a na-achụ ya na-adaso ada na-achụ ya ọsọ akwago na onye na-ada na ọ da-achụzi so ngwa ụka na-agba ọsọ steady so ị ga-anọ on the run check mgbe ọ bụla ime ka izu ike o nwere ike onye a na-achụ gị nọ nso sef ọ bịa kụgba gị ebe a ọchụ nwa ọkụ nwa ada nwa ọkụ nwe nwe ọsọ gị ị ga-anọ on the run steady na-emove or else awụrụ ndị niile kpara ike ụmụ nwaanyị ka ejidesi afa one by one ụmụ nwaanyị ka ejidesi afa anịnị mgbe ọ na-ezu ori Lawrence anịnị ọ nwaanyị ka ejijide ana onwe bụ onye zuru ori na Naịjirịa kwụrụ ekwo ka anịnị onye ọzọ bụkwa Osumbo Monde Osumbo mana nke anịnị oge a na-anya n'ọnụ oge a enweghị no speed cars ya ka eji wee lụọ Santana oge a na-eti Santana na ọ na-agba ajọ ọsọ ndị ori na-eji eyuzi ya na-eme operation oge a ụzọ a si east bịaba Lagos ọ dịrọ this wide a na-anọcha day plus idu Lagos o wee ebe ya pụta moto adachi ụzọ gosulo ya wee dị oge a na-eji 911 anata oge ọ bụ 911 nwere azụ otu agbaolu edi ka a na-eyuzu ya anata 911 nke osisi sef na ebu passengers anata ebesịa bute luxurious mgbe oge 0365 akpụrụ kapụta na onye abụ highest ihe ọya abụọ na-aga ọ na-anya na-eme onwe ya na otu a ka o si aga na-eme onwe ụzọ dịkwa na ụzọ dị very narrow nwee ebe a ga-elue ana ndị niile a na-anya moto ahụ nwere nke bụ ezigbo mmadụ some of them illiterate ha dịbe imego overtake fa ga-elusi n'ike gị complete eyi elugu n'ike ọ bụzi adị uwe mapụghị gba breki adịgoro gị ụmụ accident enwechara na Igbo those days gbukpọọ ndị mmadụ oge ụzọ adịrọ ị na-eje Lagos ị ga-anọsịa na ndị anụwa na-ebubatazi ndị mmadụ n'ala Igbo challenges anyị na face ka m na-akọlụ na abịazie na-aga Lawrence anịnị na ndị oti abịa aba blọkụ ụzọ wee zube ndị mmadụ ori ezusi ori ma nwee ike lapụ moto ahụ banye n'alụ mmadụ ọzọ gbawalụ ka moto ndị polisi na-anya oge ahụ eji achụfa polisi ka na-anya Land Rover kịta atọ ọnụzi tow truck na ị na-esi side Lagos na-anata ụmụ chie gbota ya ka polisi ji achụ onye bụ Santana oge ahụ sofe were ya na-eme operate na blọk ụzọ isi na Lagos adịbụrụgị na-agbadata blọk ụzọ zuo ori isi side ya ha sị na ndị a na operation ndị ewugide zugide gbugide ndị mmadụ megide before emesịkwa nwaanyị ka eji wee kechi igbu ha so ọ bụ Chinarambo getago otu ahụ oge Monde Osumbo na Chinarambo ma ndị a akụkọ ahụ taa ka esikwa enwe ya na-agbadata nwe ya taa Igbo Jeriko na Ichejina so that alụsị na-eje ụka achọrọ ugbo n'one afụrụ ya mana emesịrị bọsị abịa mudie ọma na aga abịa odinanị n'ụlọ oge ndị abịa gbaa ụzọ gbakapụ ọnụ ụzọ ebe ya na nwunye ya dina ebe a ka a nọjide kechie ya anya wee kpụrụ ya wee pụọ mana a na-achọbụ ya ọ dị sụwara mgbe ọnwa tụzi ya zuo ike ka abịa bịa gụgbe onye nwaanyị na-egburo ndụ ya ga-eto ogologo ndụ anyị do n'aka ụmụ nwaanyị ka anyị ji ayọfado na fasinata aka na this lifestyle is not taking an Igbo anywhere rather na ọ ka na-destroy anyị whereby na the system collapse from top anyị ma na o mere affect everywhere but ka anyị nwekwa aka nwekwa discipline nwee morals to save nke nwa afọ afọ money mebiri many things na be anyị onye ọbụla mama let pride ya let dignity of the family because of ego too bad. We need to go back. We need to get things right again. anyị gwuo na-egwu ma njakịrị chi ọchị mana nke bụ eziokwu bụ dat na nwaanyị kwesịrị iso nwoke wee na-eme na nwoke eme ka eme ka ime na nwoke eme ọ dị too bad. Don't try it. Apia family a function gị nwe the credit maka ụmụazị na-amụ ha mechaa bụrụ mmadụ echi ifụkwa ka ihe esi onwe ife a na-akpọ rejuvenation
icheki ifu na ndị mama ada aka nka ọsịsọ rejuvenation nwaanyị rejuvenate na nwa ya na-eme ọfụma ndụ ya anachigatakwa ọmaala esi ahụ ọ na-amabeghị before George ahụ ọ na-amabeghị ọma ya ọ dịkwa ndụ again before mmadụ na-egoro papa ya moto ọ na-egodoro mama ya moto mama na-eri uru maka nwoke nwere ike ọ nọsụrụ ya ọ mama azụrụ mama a na-eri uru a na nature nwoke abụọdụ na nwoke a na-edipend na nwoke ibie nwoke a na-edipend na nwoke ibie mana mama nọzi ezigbote retirement na-ezuru onwe ike etiri papa 50 mama na-enweta 100 eruo papa na-ebi mama ego mama na-ebinyezi papa cheki ya mama na-ebinye papa ego in most cases mgbe a nọ retirement ma nwere ike mepe nwa obere chọpụ n'iru ebe a abụ kaikaya na-ele ebe ọgbasa dị ya achọrọ ya obere nwa ya na-enyere ya aka na agwa ya dị kaikaya na ya bi papa na-ebigide mama ego ruo ụbọchị ọnwụ mana ụmụazị na-ewetazi mama ka a na-ese ndịrị mama ebukọrọ ego papa nọrọ so nwanyị famili aga ọfụma n'aka gị ka ọ nọ ya anụ m ka o du na-ekwu nya ya ahụ ya chọrọ na ịnwụ na-ajụkwa m onwere arụsị na hapụ okwu odu na anyị ga-eme nke odu leta so ụmụ nwaanyị na-adụghị ife m kwu daalụ ị na-aya ya lụgaba n'oyawa ọ bụrụ na bọtụ ka ị chọrọ ikwuchie n'oyawa ọ na-aka kọwalụ na one day is one day ihe niile a ga backfire efife ime onwe gị isi ike n'ọlụ mara mma na ọlụ onye ọbụla alụ na o nwere ụgwọ anọ naanị n'ọlụ oke ga-eji ga-echeta ya lakasara chukwu nke abịama anyị anọ n'ọnọdụ ụtụtụ nyeme na ego nye anyị ike ihe ndị mmadụ chọrọ na-abịa ego ka ego ihe anyị chọrọ ka ị ga-enye anyị nye anyị ego opportunities yara ndị a ihe ọma ya akụ ihe enwe open doors ka arapụzi ịda reject anyị ebe anyị jere ka akwụsị reject anyị ka anyị dị acceptable ọ bụrụ na ụchụ ka a gbara anyị si fichapụ ụchụ a ụchụ na mmadụ anyị enweta favor ụchụ na-ekegide oke ruo ebe onye na-asị na oke ahụ ihe agwụna chukwu ekwekwana ekegide oke ruo ebe mmadụ na-asị na ihe agwụna chukwu ekwekwana ka ihe abụrụ pọshọn anyị oke anyị ga-eru anyị aka ọya agwụ anyị ekegide ruo na nke anyị ọgwụ na-asị oke anyị ga-eru anyị aka ọ bụla ajọ mmụọ kwuri anyị kwugasịrị ya bụla ajọ mmadụ kwuli anyị kwugasịrị ya ihe ọma ga-emerụ na anyị n'ụbọchị taa ihe ọma meere anyị ọnụ buru ogiri asụ ga-alacha ogiri anyị ma ọkwụkwọ akwara ya oge emezu ndị na-ahụ kwuru okwu ọjọọ n'isi anyị ọnụ niile a ga-emesịkwa kwue mma ndị che na ọgwụ na fa ga-emesịkwa afụ na ọgwụ rọ ndị na-eme na ọgwụ furu fa ga-emekwa afụ na onwe ebe ọ wụnyere n'udo dị anyị kwụsị ọcha ihe ya kpuru na akwa oji ya kpuru na akwa mana ụfọdụ aghọtara ya ha ga-abụ ọnọdụ ndofu ọnwa fa na ebe fa na-ezu ọlụfa fa chetakwa na anụmanụ niile na-aga n'uto ya anyị si onye kpọba ya lee onye chụrụ ya lee nke ị na-eme ga-alụ na nke m ya na-agalụ mmadụ ewu n'ibi anya ọkụ onye si na nke anyị na-eme ama agazi nke ya ama agazi onye si na anyị bụ ya dịrị ọwara adịzelu mmiri ọ nakpue ikpọrọ onu anyị asị ndị mmụọ gụrụ nke gị onye ọbụla mere ihe ọjọọ ka ọ ga-ezute ọ chọrọ mma ga-afụ mma ọ chọrọ njọ ga-afụ njọ ụbọchị njọ ụkwụ ama apụ anyị ilo anyị gbuo n'aka ndị n'aka ebe ka anyị gbute ife ọma n'ụbọchị taa ihe anyị na-eme ka anyị mata ya aka nzu chukwu okike abịa gọzie ụmụ ma nwoke ma nwaanyị nọ n'ime ya ndị a jụrụ ọrụ oyibo nwa nke ọ dịrị izi chukwu abịa ndị a jụrụ obodo oyibo nwa nke ọ dịrị izi chalenji dị too much doo ekwena ka eke mmụọ ma eke mmadụ fụọ anyị ekwena ka ọgbọ na uke fụọ anyị ekwena ka ihe ọjọọ zute anyị ekwena ka ụbịam dị n'obodo a fụọ anyị ihe ọjọọ niile agaghị n'iru niile dị n'obodo a ya dịrị ndị obodo ihe ọma ka anyị chọtara ihe ọma ahụ eru anyị aka ya bịara ka anyị mebie ọ bịara be onye abịagbuni ya naba mkpumkpu apụrụ ya n'azụ anyị jụrụ ka anyị mebie ma mmadụ emebi na be anyị onwe nwanne anyị na-emebi emebi anyị si anyị emebizina ma ọ jụ
ịma na aka nsị ya ga-abịa ọnụ anyị amụrụ bụ ka o si kwado ma ediri edi ka ọ kpacha anya eme ya mana anyị na-afụ ya n'ọnụ ọ bụ ihe ọ na-eme ma ya werekwa nwayọọ ya werezie nwayọọ ose akwụkwọ berekwa na esa ose akwụkwọ ya belụ na esa anyị chọrọ ka anyị na ihe anyị jiri abụ anyị na-eweta ka a na-emebi emebi chukwudo gbalụ ụmụ ọgụ obodo niile dị iche iche anyị nọ ụfọdụ n'ime anyị afọ ozi anyị n'anya afụrụ anyị n'anya afọ anyị ka a na-ekwuzi ebe niile a na-enetazi anya ka bụ ndị ori a na-ene anya ka bụ ndị ama a na-ene anya na emume anyị dịrọ mma na ajụrụ anyị ajụ ịbatakwuo na Naijiria anyị ka ha kpụ n'ọnụ ndị Yoruba akpọrọ anyị asị ha achọghị anyị na-ekwu okwu na-adịrọ mma anyị na-anya n'ugwu ndị ngwa ugwu achọghị anyị achọ ị na-anya okirikiri anyị onwere onye chọrọ anyị achọ onye akpọjiri asị ọ ga-egbu onwe ya mmadụ ọ ga-ejistrọizi onwe ya maka na obodo kpọrọ ya asị eche na onye akpọrọ asị na-alụ alụ ka o ejisi wee na-aga ife ọbụla ọ na-eme ọ na-atụ alụ ihe ọbụla ya na ụmụnne ya na-eme alụ alụ kịta abụzi mgbe a na-eme na abụm nke bịanụ ka anyị gbakọta ka anyị kpaa alụ ụnụ afụgo na ndị gbara anyị okirikiri afọrọzi anyị n'anya ị na-eme ka ọnụ akọlụgụ chukwu ekwekwana ka ụdị ihe nke a dịrị gaba n'iru bịa mgbe gbaziela anyị ụzọ gbufoo safoo na ụzọ adịrọzi ọchịchị gba n'ụzọ anyị nwaanyị na-emekiri ihe dị ya mma di ya na-anwụ ya nwụọ nwaanyị enweghịzi simpati nwaanyị nwere ọnwa ọzọ enweghị ihe na-emetụta onye ọ n'obi ọsị onye na-anwụ ya nwụọ a na-egbu na-ekechi na-atụ apụ chukwu ekwekwana ka ụdị ihe a dịrị gaa n'iru n'otu a ka mba si anwụ n'ọnwụ nkwa Igbo na-anwụzi ihe a asụsụ anyị na-anwụ ihe niile gbasara anyị omenala anyị na-anwụ ihe niile eji mara anyị na-anwụ okwukwe anyị adaa na obi anyị ajụọ n'oyi onwezi onye fụrụ ibi ya n'anya onye ọbụla bụ sọspekt onwe onye na-enye ibi ya biznes iweta anya mmadụ enye ihe ọ na-ekwu okwu ya bụ ka o rikodosi ya ikwu okwu ka egbuo ga-egbuo ikwu a silensị ya gị onwe ebe lọvụ dị mmadụ ekuru nwanne ya jee gbuo onye gbuo lee nke ele etu ịfụnanya dịrọ obodo dị upside down onwe onye na-ekwe ọnụ weta onye ọbụla abụzi masta isi onye a na-eke esi eme ya ọsịghị onye bụghị egwu ya nkịta eze onye agwara m everywhere ebe ka anyị ji azụ eje onwere ebe iji azụ eje mana ekwu si n'azụ aka jere na ọkụgbara aka pụta ekwekwana ka ọchị ndị ilo na-achị echi anyị ka ha chi anyị ekwekwana ka amụọ a na-achọ ịmụ anyị ka ha mụọ anyị mee ka ifele mefe nche niile ma gị nye anyị akọ na uche pụrụ iche ka anyị wee malụ na anyị dapụrụ adapụ onye a gwara ya kweta onye asị ya na-eke osi dị ka uche ya dị ya onye na-akpọ anyị asị na anyị si na ya chọọ ọnwụ n'ala Igbo na ihe ọbụla ga-ebutere anyị ọnwụ na ya chọọ ya kpọzina anyị asị nọ ndụ ụmụnne anyị ka anyị na-azọ anya ya dị 20 anyị kwuo na anyị egbu mmadụ ise anyị aka obi sisi gbuo na mmadụ 15 fọ gịnị ka anyị na-azọ mmadụ ise ga-eji wee ya nwụ gịnị ka anyị na-azọ mmadụ ise ga-eji wee nwụọ anyị sị na ya chọrọ ka anyị dị ndụ mmadụ ejibe onwe anyị na mgbe aka mgbe egede na ọ ga-adị mma na tupu onye nwụrụ anwụ ga-abịa ụwa na onye tara ahụ ga-edochi arụ ụfọdụ a na-akpọ anyị asị chukwu ekwena ka ụdị ha adịrị gaba na akpọba asị akpọbaga asị obi ọjọọ bata obi ọjọọ abatago bịa gbufuo safo mkpụrụ obi ndị mmadụ safo akọ na uche ka anyị bulie uche bụ echiche ka mmadụ ụka a bịara na be anyị mee na anyị aka ka ụka a na ka ndị mmadụ fụrụ ya abụ nkwugheri na onwe ebe bụ anyị eje na ọ bụrụ na ya nwere ịfụnanya gaa n'iru na onwe ihe ọzọ anyị nidere n'ụwa na-efunanya bụ n'obodo na-aga aga anyị fụlite onwe anyị n'anya onwe ga-echere ibe ihe ọjọọ ịtụfuo mmadụ enyere gị aka tụtalụ gị ya na-ekwe ya na-atụ ụta ya mana kịta onye tụta ikwu okwu ọkụgbo gị akụgbo ihe niile na-emesi n'ala Igbo ọ dị upside down chukwu na ihe dị ụtọ a ka anyị si ya pụọ n'ebe anyị nọ ọ bụ na ajọ mmụọ bụ na ihe ndị mbụ metara na anyị si nke a pụọ na ihe anyị chọrọ ka ọ dịgide ebu ihe ọma ihe ọbụla na-ebutere anyị ịba akwa ihe ọbụla na-ebutere anyị ite ikikere eze ihe ọbụla na-ebutere anyị mgbe ọbụla nwoke nọ nwoke adịghị eche iche ka nwoke obi erughị ya ala si wepụ ya n'ụzọ anyị nọ na bụ nwoke jide ego obi adị ya mma akpọ onye oku ọza n'oge adịrọ nwoke ada emezi ka nwoke ya ka anyị ji ekwu ebe ọbụla ihe na-ada aga ka ihe gaba ebe ọchịchị ịgba ka ife dị ebe ihe niile dị upside down chukwu ọ gị atụgharị nwunye ighetago anyị na-aga ọfọ nwanne anyị na-akpọ ji onye ekwere ya bịa ebe a na-ekwugheri after supporting Peter Obi ha market ndị Igbo ọ bụrụ na mbụ onye Igbo ya agba na-ekwu ikwu na ihere kwesịrị ịtụ ụlọ n'ihu ubiri ọ nwanne gị ụdị ya anyị ga-asọpọtụ ya nọ ndị Yoruba na-akpọ anyị asị ya na-ekwu ka o si dị ya ma ọ bụrụ na nwanne anyị nọ n'ihu ebe a na onwe onye ga-ekwu ya ọ bụrụ na ị ma na ị ga-enwetanwu Biafra inweta nwa ya sins felebukwu ehu anụ mpọma na-ezuzugharị ebe anyị bụ ịga ọfọ ka ị na-akọ akụkọ echi imebe ihe nwanne gị sọpọtụrụ chukwu abụọ gị ọnụ ehu anụ mpama ya agbaghị ihe n'ụwa gị ịma ife bụ na ya na-respekt omenala na ebe a na-aga ọfọ na a na-eme nkwugheri dị a mma bụkwa gị ọnụ n'ụtụtụ a
ehu Chukwu gbaghara ya a na-agbaghara ya hapụ ya na ihe anyị nwụsịrị n'ala Igbo bụ ehu atụrụ nwa nke na-eche iche ka mmadụ nke ọma ihe bụ na a na-aga ọfọ ebe a na-aga ọfọ ka ọ bụ ịjụ nke anyị na-asọpọtụ nwanne anyị ọ bụ ihe ọjọọ mmadụ sọpọtụ nwanne ya atụrụ mgbe ehu jebe mmadụ ya amụ ihe na ndụ anụmanụ Chukwu bịa mezuola anyị ọchịchọ nke obi anyị n'ihe niile anyị jere bụ ka ọ dịrị anyị na mma n'ihe obodo eji ama obodo bụ onye ọ gabalụ ọkpụrụ nwanne onye ọ gabalụ ọkpụrụ nwanne gị pụta ị ga-asọpọtụ ya kwado nwanne gị ihe sọkwara ya na-eme kama ya egburu gị egburu ije were aka kpọpụta nwanne gị ọ ya bụ onye aga na nwanne ya anyị mụtara n'aka ndị nna anyị dị n'omenala anyị ụmụasị na amụrụ omenala a na-akụzi omenala ha da aghọta ofu isi a na-emebe ọfịa anaghị eme ofu ife eme ị na-eme nke ị na-eme nke ya ka anyị ji wee sị na anyị dị n'Igbo ji n'olu Chukwu mere anyị ya anyị kụnye ebe a kụnye ebe a nke a emeghị nke a ga-eme na ya ma nke ga-eru nri nọ ya bụ investment itinye aka ebe ịma nke ya aka Chukwu abịa mado bịa mezuola anyị aka nwata bụ ọfọ ya ka anyị na-ekwu anyị Igbo niile ebe mmiri madebere Igbo ka anyị si n'udo ga-abata ọganiru ga-abata n'ebe udo na-adịrọ na ọganiru ama abata ya ka anyị ji asị ụmụnne anyị na-agba egbe sa agbanwe na aka mebi iche na mmadụ ka ị na-eme onweghị ka ị na-eme ọ bụrụ na ọ bụrụ ihe na-abụ ka ịtụ ụtara debe iwe were iwe ka imebisie ya imebie ya ijekwa bido n'isi ichekizie ihe ọ were iji wee lụta nwuo nke ahụ imebisiri mmebi a na-ahịa ahụ ọ ndozi na-ahịa ahụ si agbanwena echi ịchụ ego jee n'ilo ihebachigo na-etu a ka anyị siri apụbe nna agbapụtasịa na ego ka anyị chọtara abụọ ndụ ka anyị bi ibi ọ bụrụ ndụ Chukwu ekwekwara ka anyị gbara aka nata ka ndị a wee marụ na ihe anyị jiri abụọ ka anyị jee rie ndụ n'obodo ahụ amaka onwe ya gbasara anyị n'obodo mara mma obodo anyị anyị ego ka anyị naba jee dozie nke anyị nọ ihe a na-ekwu ụmụnne anyị niile gbafuru agbafu onwe nke chọrọ nata Chukwu dokpọnatara anyị ọ bụrụ ha ya anatazi ha wepụrụ anyị anya n'ihe anyị na-eme ha jizi aka ha kọntrol anyị onye chi kọntrol ọ nata ka ọfụ ka o si adị ka ọ bịa egbe wefe ihe na kọntrol n'ihi anụ n'obodo oyibo na kọntrol ya bịa ka ịfụ ka ọ na-adị Chukwu onye anyị nghọta amamihe pụrụ iche akọ na uche zuru oke na ọ bụrụ na anyị nwee akọ na uche zuru oke na mmadụ anyị na-eme ka ewu mmadụ anyị eji ọnụ ya kpọọ onwe ya atụrụ mmadụ anyị ya nọkọta kwụrụ ọtọ sekpuru ala si na ya na-ayọ ihe ọ na-afụrụ anya anya na-eme sekpuru gịnị igbu ohu agbatara gị ohu ịbụ nwa gịnị ka ị na-esekpu ya na-eme nna ya na-akwụ ọtọ kwuo okwu emezuo na-chado anya n'anyanwụ anyanwụ ọsọ ọbara kwuo okwu taa nwoke na-esekpu ala nwoke na-alacha nwaanyị ike ihe niile na-ebe ụzọ eme na-eme Chukwu ọsọ gị ya eme ya ka e nwee mindset echenjie ya nọ ya ka anyị na-ekwu dịka anyị na-aga ọfụ a anyị ma na ntị na-anụ ana ntị niile na-anụ ya ga-emeghara nke na-ada emetị ya ọ bụ na ọnụ iji ekwu okwu iji akọntrolu pawa na akọntrolu ego nọ ya ka ihe eji wee na-alacha cheki anya ọ bụrụ na ọ ga-ebu ọnụ ahụ ka eke ihe si na-efe okwu ọya emezukwa okwu ọya dịkwa ire oya ịmakwuna anya gị na ịma ala ka ịfụdo ọtọ nwaanyị ị ga-ala isi kpuchie ya nke bụ ịgba ọtọ ịma na ọtọ ahụ ọ dịrọ mma ịfụ anya na-abịa ka iji eje wụrụ ọnụ ji ofu ọnụ iji agọzi chi ka iji eja mba nọ Chukwu abịa ma anyị kwuru omenala anyị ga-adị anyị ndị ga-adị nke ndị gabara ha na nke anyị ga na-aga ezinụlọ niile mere ngasị n'ala Igbo onwe onye ọbụla na-abịa ikpe udo ebe ahụ ma ọ bụrụ na ezinụlọ na-eji aka akwado na ha ga-eme udo anyị wee sị ezinụlọ niile dị ona ka ha were aka ha chịkọọ onwe ha ọnụ onye a gwara ya kweta na pride bụ ya gasịra be anyị kedị họ ịbụ nke wetuo onwe gị na ọ bụ ihe eji mara ndị Igbo eneta aghara na onye abụ dị mma Oliver Dịkokwe ji agụrụ gị egwu eneta aghara eju na ihe aghara ịbaala ụwa n'akụkọ a na-achịkwa gị ọchị iche na gị na ha kwụ onwe onye nke ya dị mma ndị niile ahụ efukwara na-eje echisalụ nke ha aghasachara mana uche ka eji wee na-esie nke gị ogbu ka aghasa a na-emebisi imebie Chukwu ekwekwe na amakwa ebe ụdị obi nke a si wee bịa
ka ọ dịrị na anyị mma emezuola mkpọ n'afịa na-anọ ụbọchị na-anọ Igbo ji wee biri ọvụ anyị gọrọ anyị ma na oge emezu Chukwu oke adịghị ama mezuola anyị ọ bụkwa ọfọ ọ bụkwa ohio ha onu daalụ n'ụtụtụ ebe a ka anyị wetara ya n'isi njedebe so nwanne m nwoke na-agbara omenala a na-aga ọfọ mgbe ọzọ inwe iche ikwu hapụ ya emesizi ikwuo datin mana adịzi na-atọ gị ụtọ ka ije mụọ ọkụọ mmadụ ọ bụgodu na Peter Obi mere daa ọ nwoke ka ọ bụ anọ nwoke na nwoke ike na ike zuru n'ụzọ nwanne gị pụtara anụ sị gị kwadi ya n'ihi na-akwado nwanne gị abụọ na onwekwa nwanne gị ọzọ pụtara na ịma akwadi ya as long as ọ bụ na the atmosphere ga-aba onye ọbụla si ikiri nkwado gị kwadi ya na nwanne gị n'ọhịa eji wee nwee nwanne ọ bụrụ na onwe onye ị na-efolo ị ga na sọpọtụ onye ahụ na ị ga-eme ka ije drag ya down onye ka iji wee bụrụ efolowa ije onye ahụ ị na-efolo ị na-enye ya sọpọtụ you are not going to talk down gbuo spirit ya onye ahụ datọsizie echi obi adịghị mma na onye ahụ adaana akwa ịgwara ya ọ ya bụ ihe na-egbu ndị Igbo Peter Obi mụ na esoro ofu obodo abụrụ m onye agụrụ anyị esoro ofu lokal gọọmenti mana sọpọtụ nye nwanne m yes Nnamdị ka na-abụ na m abụọ anọ na grupu ya abụrụ na ma sọpọtụrụ ya ịgbakọ sọpọtụ nyere ya na nke gị nwa nyere efu na nke m ụka nke gị nwee maka anọ m n'iru akwụkwọ kwechiri na-enye ya dị sọpọtụ na-ekwu maka ya ngị nwe ime nwụrụ ya izuru nke gị ezo iji were foto ya nwa tie as DP onwe ya na-afụ your face mana ya akọrọ m ichi dịgo mma mana etiri m iru so I can support any of my brother and support onye nwere brand ọ na-eme I support ọ ya ka anyị ji bụrụ ndị Igbo aga na nwanne gị ka ije ka ịmụ ọkụ emezina ya ọ bụrụ part of us ọ bụrụ eji mara onye Igbo biko ndị be anyị o nwere ife gbapụrụ n'uche nsị ka nchetara unu o nwere nwanne anyị n'Enugu steeti biko echefu m ịgwa ahụ afọ ya bụ Okereke Emmanuel Chidiebube ihe ọ dịbụ 37 years old the guy o je test a diagnose ya o bụ nya kidney a ga-eme ya kidney transplant nyefe a na-akpọ CKD chronic kidney disease biko echezọ m egwu ụlọ eri oge anọ chronic kidney disease onye a dị 37 years old kịta ọ nọzi on dialysis ana enweghị dialysis ọ na-eri ego ife ga-eji wee treat ya a ga-ebu ya wee jeme ya ife a required bụ 20 million ma expenses everything 20 million so this guy arajia ojie biko ihe a na-esi ikikita abụ support o provide the account ya anyị ga na-ekwu about him ma cell phone number ya so that onwe anyị chọrọ ime verification onye aga mee the verification ọ nwanne anyị onye Enugu mana kịta according to the family ọ bụgodo na 15 million ka fafọ a ga-ebidogodo anything at all before a complete kwe ya ntụ ọbụla ha si wee nwetezie ya ma nwe onye Achukwu metụrụ aka n'obi na ọ ga-emenwuli ya the family after the guy bụ Okereke Emmanuel Chidiebube 37 years old picture ya dị abụ na mmesịa program a gbanyere unu video ya ka o wee kwuo ọnụ ya kwuo n'okwu ya n'ọnụ ya okay after this program m ga-etinyela the video ka efu ya ka o sikwe wee gwa unu nekwa ka o si eme ya na ihe na-eme ya biko na need support onye ọbụla biko my post ziri my account number ya my details ya cell phone number you can call him to find out if you need to send somebody you can send somebody mana ị ga-afụ ya na video fụ ya ka ọ nọ n'elu bed on dialysis also so biko na ụmụnne ya bụ ka anyị unu first hand notice but from tomorrow I ga-abịazi fully for it for him ya gbasara ya biko na ya abụbele project ya ka nji wee na ya unu is a serious issue. A young man 37 years old, we need to save his life. All right, thank you so much.
aga m enyezi unu details ya, full details and video after now. Thank you so much for your time. I got fuzzy later. Take care. Now Igbo.